The funeral ceremony of late Madam Ezinne Theresa Okeke, née Anabuogu, took place at her residence in Akuru Village, Isofia, in Agwata local government area of Anambra State. It witnessed the presence of clergymen, her children, grandchildren and great-grandchildren, family, friends and associates from far and wide. The funeral activities began with funeral mass held in her honor. Dinke mafuru na yudo derono. Tata anyị gbakọrọ ka anyị were aja misa yọọ ebere Chineke n'isi nna anyị na nwanne anyị bụ Mrs. Theresa Okeke, onye ọ masịrị ya isi n'ụwa n'ụwa kpọrọ ka o jisiri ọtụtụ ihe dị iche iche wee chọọ ya mma dị n'ụwa n'ụwa. Na jebisa n'ụwa anyị na-ayọ ka ọ nabata mkpụrụ obi ya na Paradise. Anyị na-ayọkwazi nkasi obi nye ndị ọ hapụrụ wee gaba njem n'ụwa, ụmụ ya, ndị enyi na ndị ikwu na ibe na ụmụnne ya, ka Chineke kasị efe obi. Anyị na-ayọkwazi ka ihe niile a ga-eme n'oge niile n'ụwa ga-akwa ozu ọ bụrụ ife ka hazi ka Chineke si wee chọọ ya, ka mkpụrụ obi Theresa na mkpụrụ obi ndị na-ekwe n'ogarụ aga. Ụmụnne m iji kwado onwe anyị nke ọma maka nnukwu ememe nke Eucharistia n'ụwa ka anyị nyochaa na akọ na uche anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ọ dịrị gị gosi ebere na mgbaghara mmehie. Anyị ji obiọma na-arịọ maka mkpụrụ obi Nwodibo gị bụ Theresa Okeke, onye isi n'ụwa ka kpọrọ. Ahapụkwala ya n'aka onye iro, echefukwala ya ebe ma tie iwu ka ndị mmụọ ozi gị nara ya, dubata ya n'ụlọ anyị nke dị na Paradaịs, ebe ọ tụkwasara nchekwube ya niile na gị. Biko ekwela ka ọ mata ụfụ nke ọkụ mmụọ, ma kpọbata ya na aṅụrị nke dị ebe n'eluigwe. Site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara anyị n'akwụkwọ Job. Job kwuru sị, ọ gaara adị m ụtọ n'obi ma ọ bụrụ na a ga-edekọ ahụhụ m niile n'ime akwụkwọ, ma ọ bụ jiri mkpịsị akwụkwọ igwe detuo ha niile, ma ọ bụ dee ha n'elu mbadamba okwute, ebe ha ga-adịgide ruo mgbe ebighị ebi. O doro m anya na onye nzọpụta m dị ndụ. O dokwara m anya na ọ ga-emecha guzo n'elu ụwa n'oge ikpeazụ. Ọ bụrụgodu na ahụ m eru ure, ọ bụrụgodu na anụ arụ m eru ure, amaara m nke ọma na oge m bilitere, aga m eji ya hụ Chineke anya. Mgbe oge a ruru, Chineke ga-anọ n'akụkụ m. Aga m eji anya m abụọ hụ ya. Ọ bụkwaghị dịka onye ọbịa, kama dịka enyi si ahụ enyi ya, mụ na ya ga-abụ otu. Okwu nke osebro ụwa. Agụụ gị na-agụ mkpụrụ obi m, kedu mgbe m ga-ahụ gị ihu na ihu? Agụụ gị na-agụ mkpụrụ obi m, kedu mgbe m ga-ahụ gị ihu na ihu?
나가 놀러서 울러서 웃고 지내게 오게 나의 두하고 이괴마두 엉어 주르노비 하늘 구배 나의 심공호 하늘 심공호 내도 지내게 나도 동물원이 지내게 내 동행 가보니 배우나이고 비콜시다자 이나에서 구기 가부루 이해가 에두심 벼와드 바탐 올로사연 에베 오비비기 지구가 바라오바바라 속이 지내게 오면서 보탐 나고기 나고 꼬로빈 지내게 내 동에 문가보니 n'ime ọnọdụ ọbụla o kwesịrị ka nchekwube anyị sie ike na-atụghị egwu ọbụla n'ihi na Chineke hụrụ anyị n'anya. O gosiri nke a oge o sitere na mmụọ nsọ o nyere anyị ujupụta anyị ịhụnanya ya n'obi anyị. Lee ka obi ebere ya siri dị ukwuu, nke mere na mgbe anyị na-enweghị ike ọbụla n'oge nke ya, Jizọs Kraịst bịara nwụọ ọnwụ n'ihi anyị. Ma eleghị anya a ga-ahụkwa onye nwere ike ịnwụ ọnwụ n'ihi ezi mmadụ, ma lee ka ịhụnanya Chineke siri pụta ìhè. Oge anyị ka nọ n'ime ihe ọjọọ, Chineke zitere Kristi ka ọ bịa nwụọ ọnwụ n'ihi anyị. Ọ bụrụ na oge anyị ka bụ ndị iro ya, Chineke mere ka anyị na ya dị n'udo site n'ọbara Jizọs Kraịst kwafuru. Ọ na ọ bụghị eziokwu na Chineke ga-azọpụta anyị ugbu a? Ugbu obizi ebi n'ime anyị n'ihi na o mere ka anyị na ya dị n'udo. Ọ bụghị sọ nke a, anyị na-aṅụrịkwa ọṅụ n'ọnọdụ ọhụrụ a nke anyị na Chineke nọ n'udo. Nke a nwere isi site n'ihe Jizọs Kraịst mere anyị oge ọ nwụrụ ọnwụ, ka esite n'aka ya mgbaghara erute anyị aka. Okwu nke osebrowa
nọnyelụnụ. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Luka dere. Otu onye n'ime igwe mmadụ ahụ siri Jesu, onye nkụzi, gwa nwanne m nwoke ka anyị kee ihe anyị nwetara n'aka nna anyị. Ma Jesu zara sị, nwoke m, onye mere m onye ikpe ma ọ bụ onye na-eke ihe n'ebe unu nọ? Ọ gwara ha sị, kpachapụ anya, zerekwanụ anya ukwu niile, n'ihi na ihe mejupụtara ndụ mmadụ abụghị oke akụ na ụba o nwere. Ọ gbakwara ha okwu n'ụkabuilu sị, ala ubi otu nwoke bara ọgaranya wetara ọtụtụ ihe. O wee na-eche n'ime obi ya sị, gịnị ka m ga-eme n'ihi na enweghị m ebe m ga-echekwa ihe ubi m ndị a? O kwuru sị, nke a ka m ga-eme. Aga m akwatu ọba m niile, rụọ ndị ka ha obosara. Ebe ahụ ka m ga-echekwa ọka m niile na akụ na ụba m niile. Mgbe ahụ aga m asị mkpụrụ obi m, mkpụrụ obi m, ị nwere ọtụtụ akụ na ụba edobere gị maka ọtụtụ afọ. Dere jụụ, rie, ṅụọ, nwee obi aṅụrị. Ma Chineke sịrị ya, onye nzuzu, n'abalị taa ka m ga-achọ mkpụrụ obi gị n'aka gị. Ihe niile ị kpọkwara nke onye ka ọ ga-abụ. Oziọma nke ozebrụ ụwa. One of the priests present gave a brief word of exhortation. Nke anyị ji bụrụ mmadụ, onye ịhụnanya nwụọ dịka oge dị ugbu a, ọ na-abụ ihe mwute, ọ na-abụ ihe anya mmeri. Mgbe Jesu nụrụ na enyi ya nwoke Lazarus nwụrụ, oge ọ bịara ebe nyere ya, ọ dara akwa. Ọ bụ na Jesu dara akwa, ezi na ka anyị nwa. Mana akwa anyị na-ebe na anya mmeri anyị akpọrọ ya bụ isi njedebe. Ihe bụ isi njedebe bụ nchekwube anyị nwere na Jesu Kristi. Ihe bụ isi njedebe bụ ebere na amara nke dị nwere anyị Jesu Kristi. Ihe njiri ekwu nke anụnwa bụ ka anyị ọbụ ndị gbakọnatara ebe a ka o doo anyị anya na o nwere onye ọbụla n'ime anyị
nwere ike iketa alaeze n'igwe ma ewezụga ebere na amara nke si na afụfụ na ọnwụ nke di nwanyị Jesu Kristi were bịa. N'ụka gara aga ka anyị mere emume nke mmirichukwu onye ọ bụ site na mmiri na mmụọ nsọ ka eji mụnwa anyị bụrụ ndị nwetara amara ịbụ ụmụ nke Chineke. Ọ bụrụ na anyị gere ntị ọfụma ma ọ bụ gụọ ọtụtụ ihe ndị ụmụnne anyị ọkachasị ndị sigasị na ụka alakụba wee bata na Catholic Church nke anyị na-afụ oge niile, so ofu okwu na ofu ihe pụtara ife na ndụ fa bụ na mbọ ha na amara ha na ebere fa, ya bụ ọrụ ebere ha na-alụ bụ ife ha chere ga-edubata n'alaeze eluigwe. Ya ka o ji dị ha mba ị na-ekpe ekpere nwere ike ọ bụrụ 5 times in a day. O nwere ike ọ na-aga na main road n'otu megide kpekpe ekpere, ọgba mbọ fụ na ọ na-enyere ndị mmadụ aka, na-enyegasị ndị mmadụ onyinye dị iche iche. Mana ụfọdụ n'ime ha nwegoro spiritual experience bụ ndị nwụchara nụ megide tetekwa, bụ ndị na-akọ ọtụtụ ihe ndị a wee na-akọwa na ọ bụrụkwanụ oke mbọ anyị na-agba, ọ bụrụkwanụ oke ife niile anyị na-eme bụ ife ga-eduba anyị n'alaeze eluigwe. Ha sokwe, mana ọ bụla bụ ihe kachasị mkpa. Ife kachasị mkpa bụ anyị nabata Jesu Kristi, mara na ọ bụ ya ma bụ onye nzọpụta anyị, mara na ọ bụ ebere ya na ọbara ọ gbara n'elu obe bụ ife fichapụrụ nje anyị. Ewezụga ọnwụ Jesu Kristi, ewezụga ebere Jesu Kristi, ewezụga ọbara ya, anyị akara ha ịbụ ụmụ nke Chineke. Kedụzi ihe ndị a niile m na-ekwu, kedu ka otu wee metụta anyị? Ihe o ji metụta anyị nwa bụ na ụfọdụ n'ime anyị bụ ndị nwere anya ukwu, ụfọdụ n'ime anyị bụ ndị ejibere Jesu were hibe isi, ụfọdụ n'ime anyị bụ ndị tụkwasara uche ba n'ife nke ụwa na-agafe agafe. Dịka o ji gụọ n'ozi ọma Luk, ofu onye lekọtara anya wee sị Jesu na-akụzi nkụzi, na-atụ na Jesu Kristi bịara ka o create the kingdom of the world. Uche ha bụ n'ihe ife na-agafe agafe. O wee sị Jesu, biko bịa n'ụka ikpeziere ihe dị n'etiti mụ na nwanne m ka ekee ihe nna anyị nyere anyị. Jesu wee sị, kedụzi oge emere m onye na-eke ikpe n'ihe gbasara ihe gị na nwanne gị nwere? Jesu wee dọọ aka na ntị wee sị, kpachara n'anya maka inwe anya ukwu, mmadụ inwe anya ukwu. Maka onye nwere anya ukwu, ife o nwere amara ezuru ya. Ọ ga-etinye aka na-adụ ife dị iche iche. Mgbe ụfọdụ n'ime anyị na-ege Jesu na-akụzi nkụzi, sọ ife na-agụ ya abụ ife ọ ga-eketa na ife ọ ga-erite. Ọ bụrụ maka ife ndị anyị ka Jesu ji bịa. Ebe Jesu si bịa bụ mmadụ gịnị? Imepụta anyị ọnụ ụzọ nke eluigwe, ime ka anyị agụnye anyị n'ụmụ nke Chineke na anyị ga-eketa alaeze eluigwe sị na mmiri na mmụọ nsọ. Taa anyị na-ekele Chineke maka nna anyị. Oge anyị gara aga anyị nọ n'isi ofe, nwa anyị nwoke Tochukwu, o so na ndị na-ahaziri ndị youth in those days. Ọnụ ọ nakwa na-agba mbọ otu o nwere ike ime ife dị mma na ịchọ iru Chineke. Ebe onye nọkwara, o chetakwazi na ọ bụ oku Chineke kpọrọ ya ka ọ bịara ịlụ, ị na-ege ntị n'okwu nke Chineke na ibi ezigbo ndụ na iso nzọụkwụ nke onye nwe anyị bụ onye kpọrọ anyị ife ga-eduba anyị n'alaeze eluigwe. Ya ka o ji wee dị mkpa oge ọbụla anyị gbakọnọtara ọnụ ikpere mmadụ ekpere iso na Masị maka nwanne anyị nwụrụnụ. Ọ bụ ohere dịịrị anyị ịjụ onwe anyị
anyị amazikwe, anyị echetakwere ebe anyị na-eje na ife anyị bịara ka anyị lụọ. Na mgbe ọbụla anyị nọ na-eme ife ka anyị mara na ọ bụ n'ihe mere Jesu bụ ihe ga-edo anya na eze eluigwe. Yes, ka anyị na-eburu mmadụ, anyị na-eme misteki dị iche iche, na-eme ọnwụ njọ dị iche iche, ka anyị chetakwa na ọ bụ site na ịgbapụta Jesu baa ya ime, nnabata ya n'ime ndụ anyị, ka anyị ga-esi nweta ebere, ka anyị ga-esi nweta nhicha, ka ọ ga-abụ oge ọbụla m kpọrọ anyị ka anyị nwee ike iso na ndị ga-abata n'eze eluigwe. Nke a o doro unu anya? Nke a o doro unu anya? Ya bụ ka a ghara ịgba gbasa mas ụfọdụ a na-asị enyi of the priest, biko bịa na o nwere a na-esere m nwanne m okwu, biko bịa ka idoziere anyị karịa ya karịa ka o nyere ya aka tụziere gị ụzọ kachasị mma ụzọ ị ga-esi were fụ Chineke iru na iru. Ọ karịa ijekwu fada jụọ ya maka confession, ọ karịa ijekwu fada kọrọ ya ife na-enye gị nsogbu maka ya spiritual progress in life, ọ ịkọwara ya ihe dịka agbara naanị nne ya tụgharị. Ka Chineke na-enyere anyị aka ka anyị ghọta na ụwa nke a na-agafe agafe, ma ife na n'ụwa na-agafe agafe, ọ ihe nwere ike ịbara anyị ziri bụ ịnabata Chineke na ndụ anyị na ige ntị n'okwu ya, mepere ya obi anyị ka o nwee ike iduzi anyị n'ụzọ nke eziokwu, mara na ọ bụ ebere ya bụ ihe ga-adịbata anyị n'ezigbo si na Kristi Onyenwe anyị. There was prayers of the faithful. Ka anyị kpee ekpere maka nwanne anyị bụ Theresa Okeke ebe ọ natara gracia nke mmiri Chukwu, ka o sorokwa nata ụgbọdụ ọrụ ya n'udo na aṅụrị nke ndụ ebe ebe n'elu Chineke. Anyị arịọ biko dị nwenụ. Ka anyị kpee ekpere maka mgbaghara nke njọ ebe anyị ji ịhụnanya na obi mmetụta na-echeta ndụ na ahapụ nke nwanne anyị bụ Theresa Okeke. Ka anyị na-echeta ya ekpere mgbe niile, na-arịọ Chineke onye ebere ka ọ gbaghara ya njọ ya niile. Anyị arịọ biko dị nwere. Ka anyị kpee ekpere maka ndị na-eru ụjụ, ka ha ghara iche echiche taa maka ọchịchịrị nke ọnwụ, kama ka ha na-eche maka ihe nke mbilite n'ọnwụ, na-akasi onwe ha obi na nchekwube nke na otu ụbọchị ha ga-ezute nwanne ha ọzọ. Anyị arịọ biko dị n'ụlọ. Ka anyị kpee ekpere maka ngọzi nke ọnwụ aṅụrị, ka ezigbo mkpụrụ nke okwukwe nwanne anyị nwaanyị tọọrọ anyị nọnyere anyị mgbe niile, ka anyị kwudosie ike n'okwukwe nke ọ hapụrụ anyị. Anyị arịọ biko dị nwenụ. Ka anyị kpee ekpere maka ndị niile nọ n'ọrịa na ndị ọzọ nọ na nsogbu dị iche iche, ka Jesu Kristi onye kupụtara n'afọ ọma n'ebe ndị ọrịa nọ gosi ha ọṅụ n'ime Kristi. Anyị arịọ biko dị nwere. Kristi onye nzọpụta na onye ebere, nye ha ntọhapụ na njọ ha niile, bịa nabata ha n'ala eze nke udo na otuto ya. Anyị arịọ biko dị nwere.
ka anyị natazi site mkpa ndị ọzọ anyị bụ n'otu okwu a. Chekwaba ndị nke gị n'ime ụwa a, nye ha mgbaghara dịrị njọ ha niile site n'ekpere anyị, nyekwa ha mgbaghara ha na-atụ anya ya mgbe niile, nke onye dị ndụ na-achị ebe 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 ebe. The children and family gave a thanksgiving offering. Oh,
n'ime obi. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment time. Jesu dị nwayọọ dị obi umeala. Ekpere maka Naịjirịa nọ na nnukwu nsogbu, nna onye ji ike niile, onye dị ebere, ebe Chineke nke ikpe mkpọtọ, ka ịhụnanya na nke udo, ọ bụ gị na-achị mba niile dị n'ụwa, ike na ọchịchị ebighị n'aka. Onwe onye ọbụla na-ebusoro anyị obodo n'ihu. Anyị na-echebe obodo Naịjirịa n'ihu ugbu a. Anyị na-eto gị bịa na-ekele gị, n'ihi na ọ bụ na dịka ihe niile anyị nwere, ihe niile anyị kwụsịrị malite. Ezi omume niile anyị pụrụ ime na-ewute anyị n'oge ugbu a, ike gbaghara anyị niile n'ihi afọ ọma gị, iwe zọpụta anyị n'afọ dịrị anyị maka ha. Dị nwere ihe na-anyị ugbu anyị ugbu a abụghị sọ amaghị ihe ụta, kama ọ bụkwa ihe nkesa ya n'aka n'agba nke ego na ọchịchị obodo, ego mkpa akwa ndị nke gị, ndị nchekwaba atụghị anyị n'aka. Chineke obiọma ga-enweghị ube, ọ bụghị ike anyị n'oge ihe isi ike, adị ike anyị n'oge ike ọgwụgwụ, nkasi obi anyị n'oge ihe mwute. Biko anyị bụ ndị nke gị ebere, ekwela ka ọgba aghara, nhasa ọchịchị obodo na ịla n'iyi dakwasị obodo anyị bụ Naịjirịa. Were alaeze nke ikpe nkwụmọtọ, ka ịhụnanya na udo gị gọzie anyị. Dị nwenu na Chukwu, imeela ka obi nke nwa gị bụrụ anyị akara na-enye ike. Biko mee ka anyị bụrụ ndị nke gị n'ime sakramenti nke ahụ na ọbara gị. Anyị na-arịọ ka ịnabata nwanne anyị bụ Theresa Okeke n'ime otu ndị nsọ gị n'eluigwe site na Kristi dị nwanne anyị. Ihe a bụ mmadụ niile a na-ebe a tụkọtara ihe a si ka ebunye ya ọnụ. Ọnụ nwere ihe dị n'ime na ọ ga-enyere ụlọ aka na mmemme akwamozu nke ọnụ na-eme. Ka mkpụrụ obi Theresa Okeke na mkpụrụ obi ndị otu Kristi na-edebere mkpa na agwa. Ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Jesu na-enwe ihe ebere. It is appreciation time. Anabata onye ọbụla bịara ebe a, ọ kachasị ndị fada. Ana m ekele n'ụlọ mbịa n'oge mma kpọba ụlọ aka n'ofu n'ofu, mma aha nyezi Steven igwe eji ekwu okwu ka ọ gazie aka kenezie onye ọbụla, ọ ga-akazi mma n'ọnụ ya. Otu dị Jesu. Ndị fada, ana m ekele ụnụ n'ụzọ pụrụ iche site n'onye isi parish priest anyị bụ Very Reverend Father Jude Mbanefo. Ana m ekele n'ụzọ pụrụ iche wee na-ekelekwa onye isi nchụaja bụ Reverend Father Barrister Luke Mmụọkeme. Mmụọ na-eke Father you are highly welcome. Anyị na-ekelekwa onye nke gbasiri anyị site na okwuchukwu o kwuru, onye nke bụ Reverend Father Joseph Nwafọ, onye nke si United Kingdom wee bịa. Anyị na-ekelekwa nwanne anyị nwoke bụrụkwa enyi anyị bụ Reverend Father Donatus Ọragwam, onye nke si St. Matthew's Catholic Church Amobia. Father Donatus bụ onye nke nyere my mother on 16th of September 2025. N'otu aka nke anyị na-ekelekwa Reverend Father Kingsley Nepo from Holy Trinity Parish, Obokis Ofia. Anyị na-ekelekwa Reverend Father Basley Okoye, Vicar nke St. Patrick's. Na-ekelekwa Reverend Father Ugo Mary Obidegwu, onye nke si ndị ikeri ọnwụ were bịa. N'otu aka nke a na-ekelekwasị ndị Holy Innocents, ndị St. Patrick's
ndị kwaya, ndị region, ndị church warden na ndị dị iche iche si ebe dị iche iche wee bịa wee na-asị na otu unu si wee bịa nọnyere anyị ọbụladị n'oge a anyị na-eru uju na anyị efichaghị anya mmiri. Otu anyị si wee fụ ihe unu bịa nọnyere anyị gosiri na nne anyị bụ onye biri ezigbo ndụ, maka na onye biri ezigbo ndụ ga na-anọnyere ma na ndụ ma n'ọnwụ. Na ngwụcha, eji m okpe ekene na-agba wee bịa. Ofuge toro ezigbote ogologo, ofuge dịkwazị mkpụmkpụ. Nke toro ogologo bụ bikonu ndono, nke dị mkpụmkpụ bụ ndonu. Anyị dịkwazị ọnụ n'ozi ha wee kene ndị ezinụlọ ndị na-eru uju nke nnefa bụ ezinụlọ ndị bụ Okeke. Anyị na-asị Chineke ga-akasi unu obi. Theresa, nne unu ga-ezuru ike na ntụkwasị na Kristi onye nwe anyị. Ka anyị kpọrọ ọta. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu Chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. The Isofia Dinari Choir started off the condolence visit. Same presence. Okeke said the couple of just Christian Aquino Galaga. Yes, to make it early one. Go well, you can understand. Bigo, Omobe, Theresa, Nandi Puni Bay, Nande Zunonine, Nande, very innocent. Nayamando, Isofia Dinari Choir. I do love when I saw ya mere ndo kwa zani wa kwa maka na ọ bụrụ na anyị dị 100 otu a nne ụlọ kwesịrị pụrụ etiti anyị ịhụrụ anyị ezuzi mana ọnwụ ya anyị nwere ike ibe asị ihe ọnwụ na-abata n'ọnwụ na ndụ na iji esepụ aka n'ihi na ọ bụghị nwe ndụ nke mụrụ iji ihe nwekwazi ọnwụ ya mere anyị ji wee tụọ anya anyị afụghị wee gwa anyị dasị na Chineke kpọrọ gị anyị wee sị na anyị ga-abịasị anyị ije ọma ya mere o nwere ihe bụ nkwekọrịta anyị na-abụ
otu igbe mmanya. Nke a bụ nke anyị nwanne onwe anyị ji edechapụ aha anyị n'akwụkwọ anyị. Nke a bụ ego anyị kwesịrị iji wetara ya azị akwa ka bụ ego akwa anyị nwanne onwe anyị na-enye onye otu anyị. Nke a bụ ego masị, mana ihe anyị na-eme nke ahụ akpaghachirịkwa. Anyị ga-eji aka anyị tirie masị otushọn na-eche maka na ọ na-ahụ o nwere ebe ọ na-adọgharịgharịgharị mekọtacha aka dị nta anyị na-atụga ama n'akwa masị onye anyị dabara anyị ga-eji aka anyị etinye ka anyị dị shọt olu ka m bụrụ ebute ịzọzi ike na ndị okwu anyị. Same praises abiko ụmụ Theresa bụ onye otu anyị, ụmụ nwe ya ụka ndị otu anyị, maka na onye ọbụla nwa ya zuru o so na ndị otu ọwụ ya ka ọ hụ ya. So n'afọ ndị St. Patrick's Square ka ajikwa nke a were na-abịa gaadị na akwamakwa anyị na nke akwụkwọ ka ahụ ụzọ mara nana akwa ka ahụ ego masị akpaghachirikwa anyị ji ekwu maka anyị na so then nke a bụ nke ndị be nọ na mparaga nke ya atụ steshọn ajikwa nke a wee na-asị akwamakwa anyị niile okwe dịka akparaga na-achụ. So anyị na-asụ ụlọ kara obi n'ime ife niile ife mere unu mere anyị ọ anyị maka ọkara wute ọ na-ewutere maka anyị mara ụlọ na-epere n'ukwe mana ọ Chineke na-enye ndụ ya na-ewerekwa. Anyị na-asịkwa ọ napụta mkpụrụ obi ya n'eluigwe n'aha Jizọs n'afọ nna na nwa na mmụọ nsọ enyemaka anyị dị n'aha onye kere anyị na mkpụrụ obi Theresa na mkpụrụ obi na-ekwe na gara aga. Onye nwe anyị Chineke anyị ekenekwego n'ụbọchị nke taa ọ maka nwanne anyị nwaanyị onye otu anyị bụ Theresa nnukwu nne anyị onye nke ị kpọrọ n'oge gara aga a na-akwanyere ikpeazụ n'ụbọchị nke taata ka anyị na-ayọ n'isi onye nwe anyị Chineke ọ dị ihe ọnụ anaghị ịbata n'ala eze eluigwe. N'ụbọchị nke taata anyị gbara aka ebe nna m Chukwu detọpụrụ ya ka ọ bata n'ala ezigbo n'aha Jizọs. Anyị aharakwa ụmụ gị anyị n'aka na mmemme akwamozu ihe niile ma nwoke ma nwaanyị ikwu niile nọ n'ime Chukwu ọma chịkọ ha dị ihe ọ na ha ga-eme ọ ga-agasịrị onye ntịsa agaghị emetụ ya o nwere ha ga-eme a ga-eji iwe n'afọ ọfụ anyị batara ebe a gbachara ọsọ ndabata n'aha ọfụ a wee mepee nne ha ihe ọma ga-akpọ ha iwu n'aha Jizọs Kraịst onye nwanyị. Ọkwazi mmadụ niile bịara iru n'ụbọchị nketa ebe aka ebe ya Chineke na ihe anyị na-ayịba ogologo ndụ na ahụ isi ike anyị anaghị ebe ka anyị na-anwụ mana ka anyị nọrọ ka mma anyị wee nwụọ n'aha Jizọs Kraịst onye nwanyị. Ebe anyị ka mma eluigwe ka mma anyị ga-ana ebe ekpere mgbe anyị ga-ana ebe ekpere anyị ga-ana ebe ekpere mgbe anyị ga-ana ebe ekpere okwu Chineke na-ebe ekpere ndị ikpe ya na-ebe ekpere mmadụ niile na-ebe ekpere mgbe ka ụtụtụ anyasị mgbe ehihie mgbapụ na iwu ka Chukwu okwuru gịnị ga-enwenye ntị ọdịnihu okwuru gịnị iwu ka Chukwu okwuru gịnị okwuru gịnị iruru ọgwụ n'ukwu isi niile dị ụka iburu asa nwere jide isi niile dị ụka iburu ite ntụgidere isi niile dị ụka ijide mmadụ iri ya ndị a isi niile dị ụka iwu ka Chukwu ekwuru gịnị ga-enwere ezi ọzọ
Otu gị, ọ na-abịa yoloto yo.
So ya ka ga ka gosi to otu ede mma anyị na-esi wedere anyị na-adị na mma ma ọ na-alụ anyị ezigbo ọrụ anyị ọ na-atụpụta anyị ezigbo alụ alụpụta ala ahụ anyị na-etinye n'ọrụ anyị ji alụpụta ọrụ anyị si konu jidekwa ozugbo ya aka ihe a nkwekọrịta anyị na ya agwa kwesịrị ikwu ya ụbọchị ahụ chume ya ọmọda Ave ndị nọ n'ilu ụlọ bụ ndị Legion of Mary St. Agnes. Ihe a bụ nkwekọrịta anyị na mma unu mgbe ọ dị ndụ anyị ji nke a na-agbakọta ya aka wee na-arịọzi ike Chukwu ka ị bịa nọchie anya mma gị dịka onye Legion ya na Stephen ka anyị na-achọ m na Legion of Mary obi esonye anyị wee na-ekpe ekpere maka mma anyị. Nke a bụ ego mas anyị ji aka anyị were ekwuri mas ka mkpụrụ obi Theresa zuru ike na ndokwa. Biko ezinụlọ n'ime Theresa Okeke anyị dị opportunity ya na skuulu ndo nkara n'obi anyị niile ka o mere. So biko nnukwu ihe ọrụ bụ ndị hụrụ ya nọsị nzu dịka omenala na ntọala anyị nwa si dobe ya nke mmụọ na ọnụ nwa ife adị ebe a nara nụ nne m ọ anyị gbatakwa aka ya dịka ụlọ anyị si wee nwee nkwekọrịta na ahụrụ ya nọsịntị ka mkpụrụ obi ezuru ike na ndokwa ọmụmụ anyị tụrụ ego mmasị ebe a so ego mmasị ahụ na-aga na direct to St. Patrick's so ebe a ka a na-akwụnye mgbe ọ bụla eji buche anyị ọgwụ n'ọgwụ n'afọ ọsọ ike Chukwu na Sọnde ga-eso na Legion of Mary ụmụ ncha ga-eso na Legion of Mary mana eji wee ebata ji wụsọ ndị na ike Chukwu ga-ịmata na ndị nwanyị ya ya mata onye ọbụla na ihe nne ekpeta m na ekpere ka mkpụrụ obi Theresa ka mkpụrụ obi na-ekpere na-ezulite ebi ebi n'ọnwa ka mkpụrụ obi ezulite na nnukwu Jesu na-eri Chineke onye abịara n'onye afọ ọma nwa ya Theresa gbara nwa okenye na iso na-ekwu mfe na iso na-ekpe ekpere wee na-agba mbọ ife dị na mgbasa anyị hụrụ n'ọnọdụ n'ọbata na alaeze gị ife a na-ayọzi iwu ka abịa gbahapụrụ ndị ọ hapụrụ kama site n'ọrụ ọma niile ọ bụrụ mgbe ọ dị ndụ na ngozi na amara na-eso ọrụ ọma ma chekwawara ya ezinụlọ ka ha bịa agharịpụrụ ya kama ka ha kwudosie ike n'ime onwe ha na-edekọ n'otu n'inwe ezi ịfụnanya ị na-akpachapụrụ ife anya efu na ezinụlọ agbasa ka na ha dị na-aga n'ihu o were enwe aṅụrị na mbara igwe ayọ na ayọ ewe na-adịgide na ndụ ezinụlọ ya ka anyị nọrọ n'aha Jizọs Kraịst onye nwe anyị nọnyere ka Chukwu ji ga-eme gọzie chekwaba ụmụ nna nwa na mmụọ nsọ udo dịrị ụmụ. Chukwudile Evangelism Group also followed suit with their condolence. Chukwudile oge niile Chukwudile ndị nọpụrụ n'iru ụlọ kịta bụ ndị bịara n'ụtụtụ ụnyaahụ si onye nwe anyị ọfụma nwụ ada ụmụ nwanyị ndị a bụ ndị na-afụ ebe
4 o'clock je na-achịnyere Chineke aka elu nke mama ụnụ so n'otu onye n'ime anyị abịa na ego anyị nwetara ụnyaahụ anyị ji eji achụrụ ya aja mas 9 days so nke a kịta bụ nke anyị ji agbatọpụ aka ya ihe niile anyị na-eme ma ọ nọghị n'ụwa mmụọ ọ na-afụ anyị onye ha ji nkwekọrịta anyị na ya bụ ihe anụwa Chukwu dị ile n'afọ nna n'anyị n'igwe ka ụtụtụ afọ anyị ka ọchị gị bịa ka eme uche gị n'ụwa dị ka esi n'ele n'igwe Ekene Maria jupụta na Kraịst osebụrụwa nọnyere gị ede ngọzi eti ikporo niile ọ dị adị ngọzi nwa afọ Igbo Jesu otito dịrị nna na nwa na mmụọ nsọ ka mkpụrụ obi Theresa Okeke ka mkpụrụ obi niile gwara na gara aga nyenu ya ezumike dị ọkpụ odi nwenu ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa n'afọ You follow those guys. Ọ dị ka ọ nọ n'igwe ugbu a. Ọ dị ka ọ nọ n'igwe ugbu a. O were ego na-arụ ọrụ dara n'ụwa kpọrọ nna ya n'iru. Ọ dị ka ọ nọ n'igwe ugbu a. Ọ nọ n'igwe. Now. Theresa dị ka ọ nọ n'igwe ugbu a. Ọ dị ka ọ nọ n'igwe ugbu a. O were ego n'ọrụ ọrụ dara n'ụwa kpọrọ nna ya n'iru. Ọ dị ka ọ nọ n'igwe ugbu a. Ọ nọ n'igwe. Ịchọkwara ka ị mara ọnọdụ gị n'elu ụwa Abamebo ka mmadụ nwere n'ụwa aka gị ụbọchị ọmụmụ ya n'ụbọchị ọnwụ ya abalị abụọ ka mmadụ nwere n'ụwa ụbọchị ọmụmụ ya n'ụbọchị ọnwụ abalị abụọ aka gị eso abalị abụọ mmadụ nwere n'ụwa ụbọchị ọmụmụ ya n'ụbọchị ọnwụ ya ebe na-akpa ọzọ ebe na-akpa ọzọ ebe na-akpa ọzọ onye mara ma ije ya I give you salute. aka na ọnụ were aka ahụ jebele Chukwu ozi Kuba aka gị. Ndị nne ochie anyị kelele ụlọ agazie n'ụlọ ife dị mmadụ mma nke a
relatives, friends, and associates from across the globe continued to troop in for their condolence. Rest in peace. Biko unu na-anya ugbu a hụ na afọ na ndị akụrụ fleji ihe nọ n'ihu ụlọ anyị bịara ịsụ ụlọ sọrọ n'ihe mere ụlọ ịhụ ihe mere ụlọ nwoke kwuru akụrụ metụta ụlọ biko anyị ga-akụrụ na-asụ ụlọ sọrọ n'ihe mere ụlọ nke abụ akwa nke ahụ ihe onye sọpọt nke akpa mmanya ya na Danke an den die Destiny Helper. MC yake nuna. Wannan yake ne Amen.
bịa ọ dị ụsa gị mara na fọlọ na-akpata mmanya na-abụ dịka esi eme ya ndị osta dị mma mụ na ụlọ osta ndị ọga ekele n'ụlọ afụgo makwa ha ji bịa fụ akpati mmanya na nke dị n'ala fụ mfelopu onye zepụrụ n'ọnụ si na mfelopu mfelopu na abịa ha n'ofi ndị ọga ekele n'ụlọ ụmụnna ada inyom dị fọnọsị ya ndị ọgụ ụlọ a na-eme ụmụada na ebe a ụmụnna na ya ihe ndị na ya ụmụ mc n'obodo ndị mmadụ ndị be igwe m na ndị be mechara anyị na-asị ụmụ nnọọ ya na anyị na-asị ndị nke m anyị kelere ụlọ ndị be igwe m na ndị be mechara anyị na-asị ụlọ ọgọgọkọ ụlọ ndị ọgọkọ nwa dị ya ka oke ndị ụmụnne oke anyị kelere ụlọ agaziere ụlọ ndị ahụ na sọnde Let us welcome one of Mama's in-laws from Ibuku as they came in their numbers.
Amen. I thank you so much. I envelope na-akpati mmanya ọ ndọkọkọ nnukwu enwere ụmụnna ada igbo ndị oso n'ife a na-eme ka eme ka ndị village bido biko oke biko atụrasịrị ndị Igbo ukwu Ikemba Igbo ukwu Mark ọgọ Mark Angel Mark Victor unu nwere mmiri n'aha Jizọs na ụmụnna ebe na ụmụnna na ụmụada na ndị a na-anụ anụ ọkụ ya denu ha nọ n'afọ nna na nwa na mmụọ nsọ chimahụrụ ha mmemme ụmụnna n'afọ nna ụmụada na nwa ndị nwunye nna mmụọ nsọ MC bụrụ ha mmemme ụfọdụ mụ na ha nọrọ ụnyaahụ na agbamnkwụ olu otu akwa ụfọdụ abịaghị ya ndị ụmụeze anyị ekele ụlọ ụmụeze ya na-akọrọ ezigbo ọgọ ya na maikrofonu adịghị m anya ukwu ịma na ana m alụ ọrụ m ọfụma onye si na ngọ na-arụ ọgụ nke anyị enye gịta akọtuo MC asị na agụụ ma sị na MC agwara na-epụta stọf iwu ọga mmadụ ịsaa
One of Mama's daughters welcomed her husband's family for their condolence visits. My classmate, No. Ochola. All right. Yes, sir. In the Banyan, the one point, all this is what I love. Into the place,
Biko ihe anyị ji wee bịa ije a dịka omenala si wee dị nke a bụ akwa anyị kwesịrị iji ọgbọrị mana keta nọchiri anya ya igwe mmanya ndị a dị ebe a ọha ncha bụ ihe anyị ji ya mgbalụ wee so ụlọ biko jise n'ike ka mkpụrụ obi Theresa Okeke na mkpụrụ obi ndị kwere gara aga nyefe ezumike ga-adị ebe ebe odi nwenu ka mkpụrụ obi fazuru ike na ndokwa Jesu mere ya ebere Jesu mere anyị ebere udo dị n'ụlọ. Okay, all right.
Here comes the Onwuka's family, in-laws to the first son, as they troop in gallantly.
I respect you. I will know my talk. All right,
The second daughter, in company of her husband's family and entourage, also came in for their condolence.
And here comes the Ada of the family, as she is surrounded by multitude of men and women.
entrepreneur, I destroy by fire. You want to go Senior. One now MC make a Yeah. Was famous here. One now.
Mbadike ezigbo mmadụ n'ụzọ karịa biko ana m ihe egwu na-akụ ọkụkọ mbati ọkụkọ mbati one ezigbo ego na-ewu ezigbo ego ori ego Onye ga-asị n'okwu maka na